I say congratulations. And I make a lemon neatly. Make an out to Tundiego. Or to Tundine me, you on a bar. As in the Homa Meroso, Gemeronio Banana Jesus. Abum Chineke. Onye na-ekwe nkwa mezuwe nkwa m abụ m Chukwuọma onye na-ekwe nkwa mee ya abụ m Chukwuọma Chim onye na-eme ịrịba ama onye na-eme ịrịba ama Chim onye na-eme ịrịba ama onye na-eme ịrịba ama onye na-eme ịrịba ama Chukwu onye na-eme ịrịba ama onye bi n'eluigwe Chukwu onye na-eme ịrịba ama onye na-agwọ ọrịa m Chukwu onye na-eme ịrịba ama onye na-ebuli nwa ya elu Chukwu onye na-eme ịrịba ama onye na-eme ịrịba ama biko zam Chukwu onye na-eme ịrịba ama Chim onye na-eme ịrịba ama biko zam Chukwu onye na-eme ịrịba ama ọma omume Chukwu onye na-eme ịrịba ama odogwu akata aka ịba Chukwu onye na-eme ịrịba ama Larry Hill Ija Eze m Chukwu onye na-eme ịrịba ama Baba onye na-ekpe ziri ezi onye ọgụgụ amobi onye na-eme ịrịba ama nwa agbọrọ ọgụ m onye na-eme ịrịba ama oke mmụọ my able director AFF Lamport Global Limited ezigbo ọhịa onye chetara mebe ife ocheto nwata echefuru echefu n'ala nna ya isi n'aba na-ekpofu ahịhịa tụlite ya elu o wee soro ndị ezi na-eri n'efere nkụwa aya Chukwu onye na-eme ịrịba ama oke mmụọ ihe na-ekweghị mmadụ omume ọya ka ị na-eme ọrịa na-ekweghị dibịa ọgwụgwọ ya bụ ọrịa ka ị na-eburu gwọ ebe na-adịghị eje eje ị na-ejecha ya nwe mmeri eze ọma m onye na-eme ịrịba ama sam AFF ọkacha mma dị egwu igolale na gbozuru ike Maxi ana beje ke kpọrọ gị bara bekee aya Ona porodumi ojabike Ona porodumi ojabike Imana porodumi ojabike Ona porodumi ojabike Ona porodumi ojabike Chana porodumo Akanwe mmadu abịa Akanwe mmadu abịa go Ona porodumi ojabike Ona porodumi ojabike no Ona porodumi ojabike dube Ona porodumi ojabamba no Ona porodumi ojabike dube Ona porodumi ojebuega no Ona porodumi ojabike dube Aya Akanwe mmadu
Ona porodomi oje bakwa no. Ona poro ya. Imana porodomi oje bamba. Chanye na porodomi oje Ogugu amobi na porodomi oje bola. Honorable. Tall. Ihe na-ekweghị mmadụ omume ọya ka ị na-eme ọrịa na-ekweghị dibịa ọgwụgwọ ya bụ ọrịa ka ị na-eburugwọ ebe na-adịghị ejeje ị na-ejecha ya nwe mme eze ọma m onye na-eme ịrịba ama sam. Honorable. Aya. Odogu. Oh, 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 yo. Ijajanja kolo, kom, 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 kom. Odogu. Emidon. Mkpọtụ kalịrị ebe a. Odogu nwa amụlụ n'obi o, ọ ka dịlị gị mma. Odogu global, ọ ya dịlị gị mma o. Gwa m ya. Oh, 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 yo. Ijo kolo. Odogu global. Emito. Ụbọchị chikelu mmadụ kokelife ọ ga-abụ. Ozorsound. Happy married life. Ọzọ. Ịbagokwa n'ụlọ. Ọzọ. Ichịkọtagokwa akwụkwọ ọzọ. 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 Kweke. Ije. Onye amụma nwanyị Chukwu na n'onu ya Ijeọma nwanyị ọma o Ada Zion ọ ga-adịlị gị the sonny pastor onye m na gbogbo Ijajanjakolo, Ijajanjakolo, Janjakolo, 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 Janjakolo. Emidon Ọzọ na-eli ego Ọzọ ife na-eme
ọzọ odogwu nọ n'ọgbọ egwu m ọzọ odogwu na-eli ego m ọzọ Prince aka na-ese ti mgba egwu Prince Engineer Prince ọ ya dịlị gị mma ichuzula echuzu ọkụ ugo na abụọ ube ihe abata ọ ya dịlị gị mma elele gwa m ya ai odogwu n'ihi adị jenelu bụ iko abata Soni Pastor kedu maka bube ifukwanụ nna nwa ọfụlụ ebitoru onye adịla unu na mma lenonyekwanu ya kere ụwa lenonyekwanu ya kere igwe lenonyekwanu ya kere ụwa lenonyekwanu ya kere igwe ide adị egwu enemy ya ihe a bụ steji ọzọ odogwu the studio manager, right? Hi. Hello. Ambassador Chinyere Mudoma onu mekene enolia Chichi Max Michael Ave Bulukane mara dikeruo oya Timex Alex ezigbo soro ti anyi oyolema chimo oyolema soro ti anyi iyo gogo ani soro temo oyolema chimo soro timo oyolema soro ti anyi oyolema chimo oyolema Chichi Mudoma onye akpọ obi jide maka